Hello, good afternoon, sir. Here here alcohol nina, maya nina here. How many bottles can wine a day? No, I don't mind. I think I'm on answer. When can I? Then on your bag with a yelanga. It's never born again. He and Ricky there is in the mud. The takoshigeze. Listen. If you are here to takosheleze, I will remove you from here. And if you are not ready for this interview, get out of this place. I don't come today. I will be a much. If you are able for interview, you focus. Don't say focus. Focus. Yes, sir. Yes, sir. Focus. What you bell anako na office in the puento. Koraka clean it. Hang it. No. Yeah. Clean it. Higher. Clean it. Sige clean it. Clean it. Chineka bago koti yiri roundabout. Clean it. Let's clean it. Come here. My your phone no will at oh no there na me get interview here now. Sorry, sir. Oh, my mother not mom. It's going to silence. Take all the money. But my watch, sir. I'm a mule job bomb. It therefore Adam 30. it is 30. Listen. Yes, sir. If you feel that you are not ready now, eludi shinga for. It is not ready eludi your tape and now listen. I have to call name maka. Don't joke with me. Yes, sir. Equally who talk to ninja, give focus. Yes, sir. See who you know now, you talk to ninja around a libo. Just like when they come out with any who. When they come out with any who. You see what the way for now, like a mesh maso. Asking you where phone the way now, like the way I Oh. So I got on them now. Sideways. Cross straight on your ready. Wapaka hunga isha nywa mamre. Tonwa. Am I here with turn off? My weapon to try hunga hunk of that thing. Weapon to try hunk of ganga hisha nywa. No, okay, leg. Yes, sir. Huh? Yes, sir. Okay. Mambo bia voku tilapia fish. Tilapia. Lewanya front of Okuma bukwa tilapia. Eya gwara gị sọ tilapia. Ọmụ aka ebere gwa sị okwu ga tilapia. Ihe m lega anya nga. Meshi okwu ga meshilata ya. Meshilata ya. Look at. Ọwụ tilapia. Ke he mere no machine. Ke he mere no machine na. Asị gị na nga hụ prostrate. Meshelo okwu still okwu machine. Atọba ya na mmiri na ye azụ. Branga abịa gwa m sọ okwu tilapia. Atọba ya na mmiri na okwu azụ ahụ na akpọ tilapia na. Ọwụ nge hụ ya function wa. Bishop, I went accident 2025. Why am I like that? Yes, sir. Now 2015. Sorry, about 2025. 2015. Donna, Elenke one accident. Oh, Nka America bend. Because of what the Guinea Maria. Nka why me Nka Aunti Mma. But normally I'm straight leg. I'm straight leg normally, so. But the cause of the bend. Oh, now I can kill my mother. Okay, one cause on any tilapia, cause I will come mal. Yes, sir. Okay, tilapia, I can't. Then I can. Yes, sir. I can. Okay. Oku tilapia, I can't. Oku me, I can. That's Iboro no. He borrowed from a tilapia fish, get borrowed from Abraham Saw accident. That would have phone over. Yes, sir. What if phone out any who TikTok got Kusha can't get my Kamaya and the no dear. What if phone out any who? Okay, sir. If you have 30.
Weapon akana ishi the waka get straight. Oh, maka hit, sir. Maybe should watch him. Anọ m na Ghana. Afọ ole ka ị nọrọ na Ghana? Man of gone 5 years. Gị na onye bi? Ebi m some. Gịnị ka ị na-eme? I'm a business. Ọ business ị nọ n'ime ya na ka ị na-eme? I'm a provision with mmanya. Ọgụnwa nwe shop a na? Yes, sir. Gbawa mbọ. Nwoke ọbụla mitiri gị gekwentị pattern ha na-eji abịa. Nwoke ọbụla mitiri gị connect ya gị tụmme ya na mpe ya na ihe niile ya asị gị na o nwere problem ego. Na ọ ga-esendịrị gị ego ọ nke ọ lọtọrọ obodo oyibo enyekwala onye ọbụla 1 naira iji emege biznes. Akwụnọ ihe ngwa gị na emekwala love meruo otu the extent iwere ego nye nwoke ibe m iji emege biznes. Yes, sir. Unless me metro gị n'obi ịdachi nwoke ego na yusabi gị ịdachi ya but nke ruru ya abịa ịgwa gị mkpa ya para gị ụwa ya ịpara ego iji eme biznes epe gị ya I no dey for that one. When onye m kwuru Yes, sir. iji ụmụ ole? Eji m nwa. Ị nọ 30 something years iji nwa. Yes. After this year mecha gị interview ma di ya bịa ga-eche onye laikiri nwere ezigbo ogo nwere ihe ọ na-arụ ga-eme ọrịa nwa. Yes, sir. Iwe onye ebe? Ebonyi State. Ebe na Ebonyi? Onye Eza. Ebe na Eza? Ishelu local government. Ishelu local government. Ebe na Ishelu local government? Ọ dị na after Ezulo side. After ebe? After Ezulo. Ahụ ga na-eshi ushi? No, sir. Mina na ọgbaga gị n'ara? No, sir. Iwu onye aka gọm? No, sir. Ị na-agakwa dibịa na-agba afa maka ndụ? Mbakwa agabe m dibịa before. Ị gaala chọọchị mbụ ga-egba afa maka ndụ? Ana m agata chọọchị ọfụma mana ọ bụrụ ma nke ịgba afa ma m ihe bụ ịgba afa na chọọchị ana m aga chọọchị. A na-eburu gị amụma afa wa amụma eburu gị amụma na chọọchị mbụ maka ndụ? Yes, sir. Ha sị na ndụ gị dị ka ha sị na ị ga-anwụ anwụ? Mba, ndụ m dị ọfụma. Ndị chọọchị? Yes, sir. Okay. Enwele ndị depụtara aha ha n'akwụkwọ mbụ gị wega na chọọchị sị ka ha leche ekere gị onye wu di gị n'ime ha? Yes, sir. Mmadụ ole aha mmadụ ole? So ofu onye. Naanị ofu aha ka ị were gaa sị ha pastọ cheke ma onye wu di gị? Yes, sir. Aha onye ahụ gịnị? Fred. Fred onye ka ọ zaga? Fred Ikechukwu. Mgbe ị nyere ya pastọ lee ihe ọ gwara gị? Ọ sị m na the person na-ezigbo mmadụ mana o nwere ike ọ dịrọ serious for now. Oke ọsọ mmụọ Chineke gwara ya? Not like na believe you, ọ bụkwa na m believe here. I just have to let everything to go according to o kwesịrị. Okay. Ma abụ m onye na-arọsh ya arọsh otu ọ bụla ọ dịkwa. Fred ọ wele ebe ọ nọ? Ọ na-Abakaliki. Okay, nọ Ghana were aha Fred na Abakaliki nye pastọ gị na Ghana? Mụ na ya abụgo friend for a long time. Okay. Akwụkwọ dọla gị mbụ? No, sir. Iji alaike ịkpụ amụ n'ọnụ? No, sir. Aja ike ọ ka dị ntat ka ọ da ekpochiala ya? Ana m akpọ ya sometimes, sir. Mfụ na o toro mkpụọ ya. Listen, don't come here again ịgwa m sị na akpọ ya sometimes. Achị ọya nwee aka na ike gị nga nwere achị nọ nga ahụ nwee aka na Ọ dị obere, ọ dị obere. ka gị ka mara nwere achị nwere dị a? Ọ dị small. Ọ dị ka low cut ntutu. Aka m nọ there, sir. Fokori ole fo ya aka mara ole ọ dị?
Efe nwụrụ mesa. Ife onwe ya. Ife onwe ya pụtara na achịghị shiri ike ka ọwa aja anọ ya. Ọ nọ ya. Ọ ga aja anọ ya. Nwa na-enwe haji ike. Eish, were for that n'ihu gị tinye for that n'ihu. Sorry, sir. Enwere nwoke ọzọ bịara ugbu a gịnị ya dị na mma gịnị ya na-ayị tupu ị ga-abịawe interview a. Eh? Owa. Nne gị na nna gị ha dị ndụ? Nne m dị ndụ mana nna m anwụgo. Ndị nna na-eri uru ụmụazị. Ndị mpaghori kwuru ego gị before ya nwụ. No, sir. Eji m gị as a point of contact enye ụmụ ndị nna dị ka anyị nwa nọ nga ugbo anyị niile ga-eri uru ụmụ anyị before anyị na. Amen. Nnu ga-eme m n'ọnụ nga na ma agba gị Baịbụl n'isi wuo onye ara m dị aga ekwu okwu ubi okwu ịmasawu m Chineke n'onwe m. Ịmasawu mmadụ niile nọ nga awụ Chineke n'onwe ha. Ịbịara itiri m emem kama ị ga-asị ise dịka nwafọ Igbo gị bụ itiri m emem nwa bingo nwụrụ anwụ ịbịara nga bụ itiri m emem ime emem eti kebe ihe mere na emem emeteberele gị di bịara nga bụ itiri m emem. Sorry, sir. Ọ bụ onye Igbo ka ewu nwokorobịa ọwụla nọ nga nwoke ọwụla ji nwaanyị ma ị kwatara ya n'iko ma ị rụrụ nwa ha arụ ma emere ya by IV ma emere ya by structure ma emere ya by kumkum by bambam. Asị m gị ị ga-aka nka dị ndụ sofede kafụ sofede awe na-aṅụ gufu na-aṅụ sịga na-aṅụ alcohol ichenjighị diet ga-ebịa filo na ị ga-adị ndụ ị ga-aka nka dị ndụ ruo uru ụmụ gị n'aha Chukwu okike abịa ise ọnwụ nna atịla too much. Nwa ọbụla hụrụ nna ya na-eleta hụ nna ya ọnwụ ike so nwa ahụ. Ebere gị ugwu. Amakwa m ebe ya nsa. Ịma ihe wee ihe ahụ. Ise dị afọ ole? Ama m ebere mmadụ ugwu ọ na-ebe ha ya. Ise dị afọ ole? 30. De nke mgbe ataghị ahụ gị enwe otu ishe cheki gị. Afụtụbe m onye ebere before so ama m otu ọ na-adị m ebere ya ugwu m ebere ya ugwu so. Nwee aka nga ahụ cheki ebe nwe ihe yiri ire nọ gị n'ike ọ ya. Ọ bụ maka nke ọ dị ya. Asị gị nwee aka cheki ebe nwe ihe yiri ire nọ dị ya ndị ụta. Yes, sir. Lotu ọ dị imetụ ha n'aka ya ya wụ na ọ dị so ụtọ. Weta aka ọ dịrị ime nwee aka nga ahụ. Afọ m ya. Ọ dị ya. Afọ m ya. Nle anya ya na aka gị ama nọ dị ahụ be happy with you. Ele nga aka gị nọ. Aka m nọ na mgbada ebe a nsa. Ele nga aka gị nọ ka esi m nọ ele nga aka gị nọ. Esi m aka m na mgbada ebe esi m tinye. Mepe okwu gị mepe gị cheke ya enwere ihe na-adị ka ihe m jiri na cheke ma ọnọdụ ya o toro ogologo ka ọ dị mkpụmkpụ. Ọ dị mkpụmkpụ. Ọ dị mkpụmkpụ. Achapụ nke gị achapụ. It's okay. Nwa agbọghọbịa achapụrụ ire ọtọ ya achapụ. Tọwa ụtọ. Were ha aka ha itinye achite ya n'ime gị. Oshige gịnị. Owo ọkwa. Ọ na-eshi ushi. Mba. Ok, ị agba perfume n'ike. Mba, agbara m perfume n'ahụ m na ma n'akwa m. Ahụ ike gị so na ya. Mba, ike m a na-eshukwa isu. M nọgodo 2 days ọ na-eshi. Ịgbara perfume n'ike gị na. Mba, ana m agba perfume n'ike mana m nọgodo ma 2 days ike m a ga-eshi ishi. Ok. Nwa agbọghọbịa Otele ya na-eshi ehu ushi. Eji aṅụ ara? Yes, sir. How many minutes ka a na-eji aṅụ ara? I didn't check it 1 minute, so. But you know that phone already got there. If you are not ready for this interview, you get out from this place. Don't call your baby make them noise. I said you buy you that phone. Onye nwe the phone ewere gị. Then they let him make a noise.
Okay. Agbanyeghị m ya sir. How many minutes ka na aṅụ Like 2 or 3 minutes. Ememe atabaghị ememe Obere. elekewa obere Abụọ m professional na obere nke m mụtali asị mmadụ mbụkwa. elekewa obere wo professional eji amụ ya amụ imeme ele otu isi mara si imeme Amakwọ m. a na-eme ya nwere mgbe a na-asị gị tọghị ụtọ. Yes sir. Ele onye ahụ onye gwara gị na ịtọghị ụtọ Onye mụ ya na-adị na mma. ahụ onye gwara gị na ịtọghị ụtọ bụ onye ahụ ya gịnị Aha ya nọ nso. na-azụ ọnọghị nso agwa akwa gị na ịtọghị ụtọ Yes sir. nọ nso gbara ya sọ tọghị ụtọ gosipụtara na omeme ije eyi pantị Ana m eyi pants sir. Wele mgbe etiri ga ọ dịka listen if you're not ready to get out of this place gaa cheke history ndị niile a na-akpọ Ogechi ọ nara ha ahụ ha lụọ di akwa aha gị wee Ogechi onye ka ị na-aza Odom. gaa cheke ya m na-ekwu anybody a na-akpọ Ogechi ọ nara ha ahụ ha lụọ alụ ha na-apụta na di ha na-enwekarị ahụ mgbakashi go and check and ha like egwuregwu too much if you are not serious here ka ị gbatụrụ m here Sorry. but ishe meghe na be careful na ndị a na-akpọ Ogechi na the less concern of themselves. Be careful Sorry. now. Yes sir. Otele go for awa. So I can't keep awa. And when I can awa, my sister, don't come here, give me one mishi. Don't come here. I won't be again. Am I in India? You're not so damn toraga kashigin gone. Let a lot of Seminary explain now. A lot of Seminary explain, never had them say like a wawa. What about the Kagiman Otele Nevau? Wawa. So I'm not coming here young. I'm here about wawa. Kana no nimo tlona wa kufu hani umu maya bawa mamre ha so squatted. Ke go for awa. Okay. Ana akufu hani aso agbawa ha nyu na mamre na bed ma ha na nwoke no ha so squatted o ya ka na pa awa nke go via. Okay. Oh, ga-ebuku ya sir. Eleke wa ga via enwele mgbe bara mamre m. Anyị be mamre na bed before sir mba. Nke ga awala no na. Yes, no give via guess me you be mam. I that's you do ka via ga gwa say here. Wa bo bia. Awa ya ora awa ya ka din tat. In tat awa na de mma. Awa na de mma. E mai reshi. E mai reshi. Agba m first na nke ahụ. Wole mba tagide tie chai. Yes sir. Hello onye tiri ya. Ahụ onye tiri ya wonya. Oh, the same person. Itiri ya chai. Tie mkpu ahụ tishi tie mgbe ọ taka gị. Tie ya here. Owo no num ka ga-eshi. Hey, listen, don't joke with me. Tie mkpu ahụ itiri the guy mgbe o tiri the tin iji tie chai. Oh my gosh. Ajụrụ m gị ma itiri chai. Gị sị, ị ma sị eriri gị eri. Ị ma sị Okay, guys. Oh my gosh, na try above here. Them you a lot of shawo ofu ihe. Oh your gosh, No, you go ni Igbo no. Ele ihe bụ chai na oh my gosh here na. Onye eriri eri tinye oh my gosh. Tinye oh my gosh, ịsụ English nga eriri gị ọrụ. Village girl. Sorry, sir. Etinye ga amụ n'ike ka ị were forming anaghị ọtọ. Tinye oh my gosh.
Watch them get here, me three chai. Guess instead of Ebianga, come sit through. Oh my gosh. Village champion, oh my gosh, and Ghana yacht. I'll go a whole breadwinner. Yes, sir. Yes, sir. Umunega diola. 7. Otele Rozana. Yes, sir. I did 6. More I may have 7. So in total, I did 7. Oh. Ana tagale hine kumege nyo. Na atachi. Aya tashonu ga nga. Hello to all ishi tashonu. Oh na. Ega we nyo onyo yonge futa age nrota. No talk am ho. Anya white apple then anya black apple. Aya meye here. Okay. Nwa Ada Bia Icho. Yo. Genotype again. AA. Blood group again. Blood group again. O negative. What phone number again? Watch Italia. Watch Italia. Well, quiz week. Watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. Watch Italia. Get back. They just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chineka bago. Okay, man, here I'm back. Hapa na social media niile. Kobo wandisa. Ngadiru. Yes, sir. 081 459 744.